nwanne ọmụ abakụ nwokwu okwu ọzọ ọbụla na-akpụ na-eri akpụ nkọrọ ọmụ bịarụ ọbụla nwa be m bịarụ ada alapụ isi aka agba oriọm obodo ọbụla mebiri ife ha ji wee ji ebube mara amalụ na agha ga-eri ha mgbe ọbụla agha darụ anyị nwa bụ Igbo anyị egbughị ife anyị ji dị ebube site n'ikwenye ka ofu mkpụrụ akwa anyị ji eme ọnụ ka o funara anyị n'ọkụ nwanne mana tata bụ gboo ọ bụrụ na anyị ga-eji ụtụtụ a wee chụba anya gba ewu ojii tupu ọ na-efunara anyị n'ọkụ dịka o si gbajuo ọkwụrụ na nke ikpeazụ a gbasara ebe Maazị Nnamdi Kanu nọ bụ ọhamadike ndị Igbo ọ bụrụ na anyị ga-eji ụtụtụ a chụba ewu ojii nwanne a ka nwekwara hopu maka nzọpụta obodo a maka na ọ bụrụkwa na anyị nwa bụ Igbo anyị egbugo ife anyị ji dị ebube onye ọbụla chizi uche n'aka maka na ịma na onye sughị ibi ihe ọkụ n'ụtụtụ ọ bụrụ na chi ji n'abalị mgbe afọ ka ọ ga-anọ ọghọta ife o mere onwe ya gụnwa bụ onye na-abata na my DM ya na-achụ m sị m elekshọn achọ ime onye ka m ga-atụnyeru gị nwa na onwe gị idu ezigbote nzuzu onye nzuzu ka ịwụ echedo m masị nnọọ na-eme agadi nwaanyị daa ndada ugboro na-abụ ọgụ ife o bu n'ụkpọ ọnụ nwanne ugboro ole ka ife ga-eme gị iwe ọ mụrụ ife otu obodo a si aga ka ị ka na-ajụ m onye m ga-atụnyeru ọ dị ka nya bụ suffering and smiling dịka o juboro gị afọ ajụjụ ka m na-ajụ gị ife dị nwa mma n'obodo a nya na ife dị mma ife niile na-aga n'anya ya n'anya ya a na-efela anyị kolota na ilo na-eje ụgbọ mbibi ọbụla ọkụ na-adụ 24 hours onye chọrọ ọrụ na-enweta ọrụ ụmụ anyị na-agụ akwụkwọ free anyị nwee ezi nchekwa n'obodo a nwanne ọ bụrụ na anyị nwee iri ife a n'obodo anyị a mmadụ ọ ga-anwụ nwa mmadụ ọ ga-anwụ ka m na-ajụ gị mmadụ ọ ga-anwụ maka ya ka m na-ajụ gị ọ bụrụ na ife dị mma n'obodo a o nwere onye ga-anwụ maka ya ka m na-ajụ gị nwanne ifụrụ kana zena abatasịkwana na maka ihe m bịa na-ajụ m onye mma atụnyere ọzọ ọ bụrụ na mmadụ ga-anwụ maka ya deru m ya na comment section ka m gụrụ ya agụrụ ebe afọ ya gazielu gị